Hi viewers, hello. It's your girl Chinaya once again, aka Ada number one. Ngwa. If you're just joining us, don't forget to subscribe, like, share, and comment. Then hit on that notification bell on YouTube. Hit on the notification bell in Anoya. So that you'll be getting notifications whenever we post. So, in my last video, agwa m unu tụnyela anyị alụ. Onwe video ịchọ ka anyị mee nge tụnye alụ. Okay? So one of our family members, imana we are family here. Kwema. So one of our viewers, wee tụnyela anyị alụ si ka anyị mee Okwuntuhi. A na-akpọkwa ya okwu mgbawa ọnụ. Nke ndị bekee na-akpọ alliteration. Anyị wee sị otu esi nwekwa ya na bekee ka esi nwekwa ya na gịnị n'asụsụ Igbo. Ihe nke ejikwa n'Okwuntuhi eme eji eme ka ụbụrụ ụmụazị dị nkọ. Ụmụazị jirikwa ya na-anọrị oge. Ngwa n'Okwuntuhi a ọ ga-eme ka ị na-ekwu okwu ọsịsọ wee kwutekwa ya nke ọma. Ngwa ka anyị kwuo ụfọdụ Okwuntuhi enwere n'asụsụ Igbo. Some of the alliterations. Nke mbụ, Papa Peter patara popo panye papa Paul. Papa Paul para popo paba na palo. Papa Peter patara popo panye papa Paul. Papa Paul para popo paba na palo. Okay. Akabumaya kana akpa akabo ka iweta ihe dị na akpa akabo ka inye akabo ka olie. Akabumaya kana akpa akabo ka iweta ihe dị na akpa akabo ka inye akabo ka olie. Ọzọ, mama Maggie gotere bagi lacha bagi mama Maggie gotere. Mama Maggie gotere bagi lacha mama Maggie gotere. Kedu ọzọ? Nwaanyị na-akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Ngaba mbọ ka ikwuo ya ka mma bụ ihe kwuti ya. Ọ dịghị mfe mana ọ ga-eme gị ụbụrụ ga-adị nkọ. Onyere ụmụazị aka ụbụrụ ha eme gịnị adị nkọ. Ha enweghị ha na-akpa ịghọta. Nweghị ha na-akpa maka na ọ nọ nkịtị enwere isi. Ụmụazị nọkọ enweghị ihe ga-enyere aka ka ụbụrụ ha dị nkọ ha ga na-akpa. Are you feeling me? Ngwan ka emesịa ka ọ bụrụrụ unu izu ọma. Izu a makwara unu mma ise. Ngwan, if you've not subscribed, subscribe, like, share, comment, then hit the notification bell. Ị na-anụ ya? Onwekwazịa vidio ọzọ ịchọ ka anyị mee. Ngwa tụnyere anyị alụ ka ife anyị na-eme na-aga ka ọ na-aga. Ngwa ka emesịa ka ọ dị oge ọzọ.